Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu na temple. Anyị na-agba afa mmiri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I have answered. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, our topic is my advice to odinana adherents, that is newcomers in odinana. Advice in the nye as onye odinana bụ ọtụtụ ndị mmadụ na-eme mistake, and no mistake ọtụtụ ndị mmadụ na-eme mere ọtụtụ ndị mmadụ ji eme adaba na nsogbu, or at a stage ha dozie into stagnation, ha dozie confused, ha amarozi who to believe. Yes, all because now the foundational base of the person's conviction is not well grounded. I consider each get back to your root. Here one, ordinana is not get rich quick. Ordinana is a spirituality. Yes. So here na agwa gị na chigata ka gị na mmụọ dị ben na gị dịrị na mma maka na ihe na-esi na nke onye akarịa. Ọ bụrụ ka ị bịa bute ike. So ọnwa onye ọbụla ịbịa n'ọdịnala ihe gị ebudo kpọkọ chi na mmụọ so gị, ha lead you to the right path, ha lead you to the right person ha chọrọ na onye ga na-arụrụ gị ọrụ, ha lead you to the right person ga na-eduzi gị ụzọ. Ihe ndị a ka ị ga-eme ifolo onye bụ onye gara ị na-esi na nkwụ na-efere n'ụkwa ka ị ghara ịdị confused. Maka I can tell you ọtụtụ ndị mmadụ adịgo confused because of na ha plan their part well, mara onye ha ga-eso, mara ihe ha nwere ike ị na-eme n'ihe bụ ihe ọdịnala na-achọ. Instead ha na-eso ndị na-ekwe ha nkwa nke ma ọ bụ nkwa ọzọ. Ihe ndị a bụ ihe anyị ga-eneba anya. Mana before we dive into today's lecture, important announcement. Echefuna na anyị ka nọ na month of August. Our monthly ritual is still ongoing. You can join us anywhere you are all over the world. Distance is not a barrier in all we do in the temple. This show to go in the temple, Chuaja, golf, or Kubiokudis in this one lie all over the world. The friends of the temple, children of the temple, members of Ordinana Restoration Evangelical Mission and Consecrated Group. That's why I get same till the last day of the month. Yes, I get Chuaja teachers. So on this one, I have a game, what and their WhatsApp numbers only. We don't share testimonies on social media. Nobody hide my cabin. But I can tell you that I am my category 4 years now. We have massive testimonies. I won't know what I do. I won't know what I talk and I can chat him on WhatsApp. My number on the screen 0805 78 37672. Now let's proceed. Gene can ne kumakia. Ihe ne kumakia bo obogwa ọkwa nke ọzọ dị mkpa bụ ọ bụrụ na ịbụ child of the temple. Echefuna na our annual festival this year bụ September 15th. Atụrụ anya na onye ọbụla bụ child of the temple ga-participate in ya. Whether me ya abịa ma ọ bụ na ya abịa chat m na WhatsApp ka m gwa gị ihe ị kwesịrị ime iji kwado onye bụ festival, annual festival bụ compulsory. Now ya bụ ihe ị kwesịrị ịma. Then ka anyị proceed. Isiokwu anyị bụ my advice to ordinana adherents, newcomers into Igbo spirituality. Gịnị ka na-ekwu maka ya? Ọ bụrụ na ịbụ onye ọdịnala, ihe izi ga-ebu ụzọ mee mgbe ọ bụla ị nwere mkpebi na ịchọrọ ichiga na ya back to your root, buru ụzọ kpọkuo chi gị, kpọkuo ndị nna nna gị ha direct gị to onye ya bụ ya spiritual director. Ha advice ya gị, gosi gị onye ahụ a chọrọ ka ị soro. Allow your forces to lead you. Don't allow your intellect to deceive you. Yes, ọtụtụ n'ime unu na ihe ị ga-eji wee ma ndị bụ ndị dị correct bụ ndị a na-abịa na social media na-agwa gị maka miracle, na-eprichiri gị ịbata n'ọdịnala ibute ike, ịbata n'ọdịnala gị were nke a mee nke a ka ego sụọ ka bilion bịa na-agbakwa. Onye ọbụla na front gị miracle no ịbata n'ọdịnala ịbata ike iburu bilion ịgbawa Lamborghini, onye a na-edeceive gị. Avoid those people. So don't allow over cultivation of the intellect to deceive you.
Even the Bible could get one name more nine. Yeah, you must have the spirit of discernment. In which the right person. Onye ọbụla bịara bụ ụzọ chebe gị miracle n'iru, ego mbute n'iru, onye a dị likely na ọ bụ fake. Maka na onwere onye fụrụ mmụọ anya. Ana m enye gị tips ihe ime ebu n'obi. Nke mbụ ebu n'obi ji abata na ya root abụna maka ego. Yes. Ebu n'obi ji abata n'Igbo spirituality bụrụ maka ego, you are disappointed. Ọ ga-eme gị oke ọchụchọ, o mee gị daa n'aka ndị scammers. They can well. So avoid it. So I want to show you about Igbo spirituality. Your mindset should be nature kagina chi na mmụọ na ben na gidi n'udo. Onya ga-abụ ya dream. Ọ bụrụ na ọ bụ ya dream, kpọkụzie chi gị na mmụọ so chi gị ha direct ya gị to the right path. Ka ị nwee the right person ga na afụrụ gị ụzọ ma ọ bụ na arụrụ gị ọrụ ma ọ bụ ị ga na-eso. In what are the right person, then remain there. As long as no onye mmụọ gị nabatalo. Enwere ike ọ bụrụ na ọ na nlọ. Enwere ike ọ bụrụ na through watching. Ma ọ na ikpesịrị ekpere si mmụọ ya direct ya gị. Mmadụ nwere ike inye gị contact onye anwa. Ị nwekwara ike ịfụ ya through video. Ị nwere ike ịnụ onye through radio. Ị nwere ike ịnụ so many way. Mana obi gị once efuru onye anwa, activate ya inner being. Obi gị ga-agwa gị na onye abụ onye dị genuine ma ọ bụ na onye adọrọ genuine. Ihe ahụ obi gwara ukwere na ya. Ọ bụrụ na ị na-eso onye bụ onye, na watch by their fruit you shall know them. Marụ na onye dị too conscious of weta. Ịghọtara ya? And so on. Ọ bụrụ na ị pay attention to inner being, ị ga-afụrịrị a sign ga-egosi na onye abụ ebe onye ga-enyere gị aka. Ịghọtara ya? So ịchọpụtazie na onye a ga-enyere gị aka, then pay attention. Problem ọtụtụ n'ime unu na-enwe na you follow too many people. You listen to so many people. And therefore at the end of the day they confuse who to follow. Ihe onye agwa gị nke ime, onye agwa gị nke ime, onye agwa gị nke ime, at the stage they confuse. Ụfọdụ pụtazie n'ụtọ na nwere ogologo abịrị, ụfọdụ ndị a pụtazie ọ sị gị ndị mere gị nke ka emere ụpọtụ nke a na ọ bụ ite awele ma ọ bụ ite ego ma ọ bụ ofu ihe metu a iwedo nke iji nye onye ahụ. Onye ọbụla na-ebuwere gị ego n'ụzọ n'iru na-edisive gị because na onye ahụ enwere dị mana ọ bụrụ na onye ahụ nwere dị mana onye ahụ ga-anọ na biya ọma apụta na-achọ nke ihe enye ya. Mana oke ọchụchọ and mgbe ụfọdụ ide yuzu akọ n'uche ka iwe nwee ike malụ nwane mmụọ ọbụla malụ nke bụ ya na-adịnaghị ọsịsọ. Allow chi gị ka o bute ụzọ, allow mmụọ gị na ha so ka ha butere ụzọ ka i wee ghara ịdaba n'aka ndị ọchọngoroko, ị ghara ịdaba n'aka ndị akụkọ ịkọja. Allow ya chi to follow you. Onye akpatara world over every religious sect will advise you to be one place. Onye akpatara mgbe anyị na-eje Catholic, they always advise you to remain one place. Ka ị ghara ịdị confused because na-ama na ọ bụrụ na ị na-ewere akị na-amaghị n'ụkwa at a stage ị ga-adị confused. So take it from me. Kpọkuo chi gị, kpọkuo na be nna gị, even before ijebe n'afa ha biko ha direct onye ha chọrọ ka ọ bụ ya spiritual director. Ha mee ka ihe niile si n'aka ya gbaa enu kwụrụ one place. Ị bụrụ onye na-agbagharị spend more. Ọ nọ ka onye inwe ụlọ ọgwụ ị na-eje, doctor ji ya family report, doctor ji ya health report. Ọ ga-enye aka ịbịa n'ụlọ ọgwụ ahụ weta akwụkwọ ya, saga akwụkwọ ya, o tere gị ọgwụ straight to the point. Ịghọtara ya? Mana ọ bụrụ na ije n'ụlọ ọgwụ ọzọ ebidokwara ọrụ nwakwa test n'isi, onye ahụ ejiri ọrụ ya medical report, o bidokwa mee try and error. Ịghọtara ya? And so on and so forth. Also n'ihe batara ọtụtụ ihe mụnụ ji spend ego too much n'ihe gbasara spirituality. Mana ị nọrọ one place, I can tell you, ọ dịrị gị mfe. O nwere ebe ị nọrọ one place ọ ga-enyere gị aka ịrụcha ọrụ mmụọ dị n'ụzọ gị. Ị ma na ihe ị ga-anọzi ewu just small saraka from time to just small. Ifu na ịma na ọgbaghara cheap, ịma na spendizi ego. Mana ọ bụrụ na ị na-awụgharị from one spiritualist to another, you will spend more. Take my advice.
and it shall be well with you. Nwa ajụjụ inwe na nkụzi ma ọ bụ ịchọ ka agbara gị afa mmiri emi. My number is on my screen. 08057837672. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu kepụrụ m ihe niile be with you all now and forevermore. Ya gazie, udo dịrị unu.